eguzobega atụmatụ akpọrọ Anambra State Emergency Medical Service and Ambulance System bụ maka ịgbata ọsọ enyemaka n'ọnọdụ ahụike bụ nke sitere n'ụlọ ọrụ ministri na-ahụ maka ahụike na nchịkọta aka ọnụ NEMAS na ndị World Health Organization dịka enwe ka ihe mberede ahụike si wee dapụta na Anambra. Ya bụ atụmatụ bụ minista na-ahụ maka ahụike Dr. Osaji Hanire mere ka amata nke anụ n'ọka. Emmanuel Okonkwo wetara anyị akụkọ. Anambra State bụ steeti mbụ nke a na-eguzobe ya bụ amụma akpọrọ Emergency Medical Service and Ambulance System na gburugburu Nigeria. Amụma gọọmenti etiti wepụtara iji wee na-agbatara ndị mmadụ ọsọ enyemaka n'oge ihe ntụmadị dakwasị ha. Ndị ihe ntụmadị dakwasị na obodo a bụ Nigeria bụzi nnọọ ndị a na-agwa ka ha bụ ndị ga na-akpọtụrụ akara igwe nke a 112 oge ọbụla ihe ntụmadị dakwasị ha na mpaghara niile nke Nigeria iji wee nweta enyemaka n'aka ndị ụlọ ahụike. Ka ọ na-eguzobe ya bụ amụma, onye ji ọkwa minista na-ahụ maka ahụike na Nigeria gbaa gburugburu bụ Ehanire, nke ọ bụ onye nọchite anya ya bụ onye ji ọkwa National Program Manager nke ya bụ amụma akpọrọ National Emergency Medical Services and Ambulance System bụ Dọkịnta Saidu Ahmed Dambuwa kwupụtara na ya bụ amụma bụ nnọọ nke gọọmenti etiti guzobere iji wee na-agbatara ndị mmadụ nọ na Nigeria ọsọ enyemaka oge ọbụla ihe mberede dakwasa ha, ọkachasị n'ihe gbasara ahụike, ma kwue na ya bụ amụma bụ nnọọ nke a kwadoro nke ọma iji wee nyere ma ndị nwere ego ma ndị na-enweghị ego aka n'obodo a, ebe o toziri gọvanọ Chukwuma Soludo maka ịgba mbọ mee ihe kwesịrị na ọ ga-eme iji wee hụ na steeti a so na ndị litere elele na ya bụ amụma. N'okwu nke ya, aka na-achị steeti a bụ ọkammụta Chukwuma Soludo, nke ọ bụ onye nọchite anya ya bụ onye ode akwụkwọ kpụtọrọkpụ nke gọọmenti a bụ ọkammụta Solochukwulobelu kwupụtara na ya bụ amụma bụ nnọọ nke so n'usoro amụma ọchịchị ya wepụtara iji wee wulite ahụike ndị Anambra, ma kwue na gọọmenti ya dị nnọọ njikere iji ya bụ amụma wee wulite ndụ ahụike onye ọbụla nọ na Anambra steeti. N'okwu nke ya, kọmishọna na-ahụ maka ahụike na steeti a bụ Dọkịnta Afam Obidike kwere nnọọ nkwa na ministri ya agbanyesigo ike ịhụ na ihe niile dị n'usoro otu ha ga-esi wee hụ na ndị ọ na-enweghị ka ọrịa, ọkachasị ndị nọ n'ime ime obodo, so na ndị ga-erite elele na ya bụ amụma. N'aka nke ya, onye ji ọkwa Managing Director nke Anambra State Health Insurance Agency bụ Dọkịnta Simeon Onyemaechi kwupụtara na ndị mmadụ nọ na Anambra steeti kwesịrị nnọọ ịgbanyesi ike jedebe aha ha n'okpuru ya bụ ụlọ ọrụ na-ahụ maka iwulite ndụ ahụike ndị mmadụ na steeti a, ka ha wee nwee ike iso na ndị ga-erite elele na ya bụ amụma otu o kwesị. Onye nnọchite anya nke World Health Organization na Nigeria bụ Dọkịnta Walter Kazadi Mulombo, nke ọ bụ onye nnọchite anya bụ onye ji ọkwa Health Economics WHO Nigeria Dọkịnta Francis Ukwuije toro nnọọ gọvanọ Soludo maka mbọ dị iche iche ọ na-agba ịhụ na ewulite ihe gbasara ahụike na steeti a n'ogogo dị elu, ma kwee nkwa na WHO ga-agbanyesi ike ịdị na-enye Anambra steeti nkwado otu o kwesị. Site n'Ọka, abụ m Emmanuel Okonkwo.